ana m anabata gị ọzọ na agba nke ọ dị ka enwere ihe na-ekpuchi ihe onyonyo anya ka m hichaa ya okay ọ dịka atị nke ọ dịgo mma ugbu a. Ana m anabata gị ọzọ na agba nke GCK kwa ụbọchị anyị na Kumuyi GCK kwa ụbọchị, ebe anyị na-anwapụta ike nke Chineke na ebube ya na ihu nke Chineke dịka ọ na-awụsa ya n'ebe anyị nọ. Onye Chineke na-eji akwara ngwọrọ bụ onye ọzọ atụrụ WF Kumuyi, onye na-agba mbọ ụwa niile ọ nọ n'ọdụ gba mgbọrọgwụ na ịgbasa ozi ọma. Ya mere dịka enyi m gị, dịka anyị na-aga, ọ dị mkpa dị na ị ga-anye anyị ntị wee nabata ike nke Chineke. Amakwa m na Chineke ga-ezute gị n'ụzọ pụrụ iche dịka ị na-esonyere anyị dịka ị na-aga n'ozi ọma. Ya mere dịka anyị na-aga, anyị na-ekwu maka Kraịst. Dịka anyị na-ekwukwu maka Kraịst, ịhụ na mgbe anyị malitere ihe onyonyo anyị adịghị ahụ ụzọ ụtọ ọ kwesịrị, anyị abịa hichaa ya otu a ka Kraịst na-eji ọbara ya wee hichaa mmehie anyị, anyị wee bụrụ onye dị ọcha. Obi anyị bụ nke kpịrịtịrị na mmehie. Taa anyị na-anụ maka ike nke Chineke nke o nwere iji wee hichaa mmehie anyị wee mee anyị wee dị ọcha. Dịka anyị na-aṅa ntị, onye ọzọ atụ Kumuyi na-abịa ugbu a ịgwa anyị okwu ụta anyị ga-esi wee nabata mmụọ nsọ Chineke, onye ga-ewere ike na amara bịa n'ime ndụ anyị wee hichaa anyị mmehie anyị, sachaa anyị mmehie anyị wee dị ọcha. Acha ahụ bụ nke a na-egosi site n'okwukwe. Kedu ihe ọ bụ? Anyị nwere ntụkwasị obi n'ime onye nwe anyị, mana o zoghị ntụkwasị obi ahụ ezo, o dereghị du na ntụkwasị obi ya. O mere ka ọ pụta ihe, o mere ka ahụ ya anya bụ okwukwe ya n'ime onye nwe anyị. Ọ bịakwutere onye nwe anyị na-apụta ihe. Ọ sịghị mgbe m lara ụlọ, achọghị m ka onye ọbụla mara onye mbụ dịka onye ekpenta, achọghị m ka onye ọbụla mara m dịka onye mmehie, achọghị m ka onye ọbụla mara m dịka onye dachiri azụ n'ebe nzuzo nke ụlọ m. Mgbe m lara n'ụlọ, mgbe na-enweghị onye ga-ahụ m n'ebe ahụ, aga m enwe okwukwe n'ime Chineke. O gosipụtara ntụkwasị obi ya na Chineke, owuwe anya ya na Chineke. O gosiri okwukwe ya n'ime Chineke. Nsacha wee bịa n'ụzọ ya site na ngosipụta nke okwukwe ahụ. Lee Mak isi mbụ amaokwu 42. Ọ bụrụ na ị nweghị Baịbụl gị, aga m agụrụ gị ya dịka o kwuru okwu ahụ n'etiti igwe mmadụ ahụ. O kwuru okwu ahụ, o wee kwupụta okwu ahụ, o wee kpọọ oku n'otu ntabi anya, ekpenta ya wee si n'ebe ọ nọ wee pụọ. O wee bụrụ onye a sachara. Asị m, o wee bụrụ onye a sachara. Ike nke onye nwe anyị wee bụrụkwa nke dị otu ahụ taa. Ọ ga-asacha gị. Ọ maara. Ọ ya mere Jizọs Kraịst ji wụsa ọbara ya. Ọ ji ọbara nsacha ya. Kedu ihe pụrụ ịsachapụ mmehie m? O nweghị ihe ọzọ bụ ma ọ bụ naanị ọbara Jizọs. Gịnị ga-eme m ka m dị zuo oke ọzọ? O nweghị ihe ọzọ, ọ bụ naanị ọbara Jizọs. Olee ọbara nsacha nke na-eru na-esite na ocheeze nke Chineke. Ọ ka na-asachakwa taa. Mgbe nrụpụta nke ọbara ahụ ga-asacha gị, ị ga-abụ onye ga-adị ọcha. Ya mere mkpụrụ obi gị, mmụọ gị na arụ gị, ị ga-abụ onye ga-adị ọcha. Omume gị niile, asụsụ gị, mkparamagwa gị, otu isi eme ihe ga-abụ nke a ga-asacha n'abalị a n'aha Jizọs. Ị mara naanị ịga chọọchị a na-eme ka mmadụ dị ọcha. Ndị na-aga chọọchị ha lọpụta, ha agakwa nwekwe asụsụ ọjọọ, ha bụkwa ndị na-ebi ndụ ọjọọ. Ị maara ha ka nwekwere ndụ a na-adịghị anabata, bụ ndụ ajọ omume n'ime ndụ ha. Ịga chọọchị anaghị egbo mkpa gị. Ọ bụ mgbe ị kpebiri n'obi gị na taa ana m ewere nzọụkwụ zuru oke ịbịakwute onye nwe anyị. Mgbe a ka ịdị ọcha ga-abịa. Ọ na-abịa mgbe gị onwe gị bụ onye pụtara ìhè, kwusara ya n'ọra mmadụ niile, kwusaa ya
mee ka ahụ ya napụta ihe na ịtụkwasị onye nwe anyị obi. Mgbe ahụ ka ya onwe ya bụ onye ekpenta ka a sachara ya, oge gị eruola, ọ ga-asacha gị n'aha Jizọs. Lee abụ ọma 51. ana m agụ amaokwu nke abụọ. Ka bụ nwoke ahụ onye maara Chineke, ọ maara ike nke Chineke, ọ maara na Chineke nọ ebe niile, mana o nwere ihe merenụ na obi ya. Ọ bụghị n'ebe ụlọ ukwu, ọ bụ na onye nọ n'ụlọ ukwu, ọ bụ onye nọ n'ụlọ nsọ dịka ndị mmadụ na-aga chọọchị taa, mana o nwere ihe merenụ ọ nọ naanị ya. O wee bụrụ onye emerụrụ emerụ, o wee bụrụ onye dị na mmehie, o wee daa n'ọla nke anụ arụ. Ugbu a ọ chọrọ ka ebere Chineke bịakwute ya na nsacha nke Chineke bịa na ndụ ya. O wee gosi ya n'okwukwe nwere n'ebe Chineke nọ. O jeeji ezochaa onwe ya, mechie ọnụ ya ka onye ọbụla ghara ịnọ nke a. Mgbe o kpesịrị ekpere, o dere n'akwụkwọ abụọma 51, ọsịsọ chaa m nke ọma dịka akwa, ka ajọ omume m pụọ n'ime m. Onye a kpughere onwe ya, onwe ya onye ọ tara ụta, ya onwe ya bịakwute onye nwe anyị. Ọ sị, ọ bụ m bụ onye mmehie, ọ bụ mụ bụ onye nyefere onwe m ime ihe ọjọọ. Ọsịsọ chaa m nke ọma dịka akwa, ka ajọ omume m pụọ n'ime m. Mee ka m si na mmehie m dị ọcha. Lee amaokwu nke 3. Ọ sị, n'ihi na mụ onwe m maara njehie m niile, mmehie m dịkwa n'iru m mgbe niile. Amaokwu nke 4 sị, megide gị naanị gị ka mmehie wuru. Okwu nke dị ukwuu, dị ike, nke bịawere anyị, nke a na-echetara anyị maka abụ nke na-asị, ọ bụ naanị n'ọbara nke Jizọs Kraịst, ọ bụ naanị ọbara nke Jizọs Kraịst bụ nke ga-asa anya ya dị ọcha wee karịa snow. Ọ na-echetakwara m maka akụkụ akwụkwọ nsọ nke na-asị, saa m na hisop na aga m adị ọcha, saa m aga m adị ọcha karịa snow. Kraịst bụ onye na-achọ ịsacha anyị. Chineke zitere ọkpara ya nke ọ mụrụ naanị ya ka o wee zọpụta anyị site n'obi lụtali nke a pịara Jizọs Kraịst. Anyị abụwo ndị mere ka anyị nwere onwe anyị. Ị maara ụfọdụ ndị ha na-asị, amaara m ka ahụ, mana onye ka ọ gbasakwaranụ? Nwoke anyị kwuo otu ahụ, ana m arụ ọrụ niile nke anụ arụ na-emerụ onwe m. Onye ka ọ gbasakwaranụ? Ọ bụ Chineke ka ọ gbasara, o kere gị. Ọ bụ Kraịst ka ọ gbasara, ọ nwụrụ n'ihi gị. Ọ bụ nke nwunye gị, ọ bụ nke di gị ka ọ gbasara. Unu kwesịrị ịdị n'otu wee dị ọcha. Ọ bụ nke gbasara nne na nna gị. Ị kwesịrị ibi ndụ ka ịdị ọcha, ka eziri ezi. Ndị nwe gị na-enwe obi iru uju mgbe ị na-adịghị ebi ndụ ziri ezi. Ọ bụ nke gbasara onye ọzọ atụrụ gị. Onye ọzọ atụrụ na-adọwa onwe n'ọlụ, na-ele anya na ị ga-abụ onye ga-adị ọcha. Ọ bụrụ na ị bụghị onye na-adịghị ọcha, ị gaghị asị onye ka ọ gbasara. Ọ gbasara ndị ọzọ, n'agbanyeghị ihe ọ bụla ị mere, na ọ ga-agbasa ndị ọzọ. Ọ ga-eme ka ha bụrụ ndị na-agaghị enwe obi ụtọ. Ya mere ọ sị, megide gị naanị ka m mere megide gị, mee ihe mmehie ndị a niile n'iru gị, na ka ị wee bụrụ onye a ga-agụ n'onye ezi omume mgbe ị na-ekpe ikpe, bụrụ onye dị ọcha mgbe ị na-ekpe ikpe. Amaokwu nke 5 sị, lee, na ajọ omume ka a mụpụtara m eze. Ọ bụ na ajọ omume ka a mụpụtara m onye gburu Goliat, mụ onwe m onye ewuliri elu n'ezinụlọ ya. Mụ onwe m bụ onye na-ajọ omume ka a mụpụtara m. Ọ bụkwa na mmehie ka nne m tụrụ ime m. Amaokwu nke 6 wesị, lee, eziokwu n'akụkụ niile dị n'ime mmadụ ka ị na-achọ. Ọ bụkwa n'akụkụ zoro ezo ka ị ga-eme ka m mara amamihe. Amaokwu nke 7 wee sị, ị ga-ewere hisọpụ wepụ mmehie m. Achọrọ m ka ị sachaa m, achọrọ m ka ị gbaghara mmehie m niile.
anụ m abụ onye mara na adị m ọcha, abụ m onye ikpe mara, achọrọ m nzọpụta gị, were hisopụ wepụ mmehie m niile, m ga-adịkwa ọcha. Aka onye nwe ga-emetụ gị aka n'abalị a, ị ga-abụ onye ga-adị ọcha. Asị m ị ga-abụ onye ga-adị ọcha. Ya mere enyi m, onye nwe Jizọs Kraịst na-ebe a ugbu a ịsacha gị, zọpụta gị, nwegharịa gị, wee gwọọ gị ọrịa. Pastọ Kumuyi na-abịa ugbu a idubanye ka anyị wee kpụọ omimi na ịdị mma na ịdị ukwu nke Chineke. Kraịst abụghị onye ga-ajụ onye ọbụla nke bịakwutere ya. Nna anyị na-ekele gị maka mmụọ gị ka e kwuru okwu nye obi niile. Imeela maka ọkpụkpọ oku nke ị na-akpọ anyị ka anyị bata na nzọpụta, oku mgbaghara, ka anyị bụrụ ndị na-echegharị. Anyị na-ekele gị onye nwe anyị n'ihi na ị bụ onye ọmịiko, ọ gaghị agha agha. Ana m ekpe ekpere maka ndị a niile na-eguzo n'ụkwụ ha, ndị n'aka nke aka ha, ndị na-ele anya, ndị nọ na telefonu ha, ndị ejikọrọ anyị na ha na-arịọ gị maka ebere gị. Ha chọrọ ọmịiko gị, ha chọrọ nzọpụta nke onye nwe anyị. Nye ha owuwe anya ka nzọpụta ha n'aha Jizọs. Tijie ike nke mmehie na ndụ ha, mee ka ha bụrụ ndị ọnwụnwa ga-esi na ndụ ha pụọ, na mmehie pụọ na ndụ ha n'aha Jizọs. Ka mmụọ gị na-agbara ha ama n'obi ha na ugbu a ha bụ ụmụ Chineke. Ka eluigwe ṅụrịa ọṅụ n'ihi mmadụ niile ndị a. Ka ọṅụ nke mgbịrịgba nke ọṅụ na-akọ n'obi onye ọbụla. Anyị na-ekele gị maka anyị ma na ịzala anyị ekpere. N'aha Jizọs Kraịst ka anyị kpere. Nna anyị, n'aha Jizọs, anyị na-enye gị ekele, anyị na-enye gị otuto n'ihi na ị bụ onye na-aṅa ntị n'ebe ihe niile gbasara ndị gị, n'ebe niile. Ugbu a n'aha Jizọs, site n'okwukwe anyị na-emetụ gị aka. Onye kpuru ìsì, onye ngwọrọ, onye na-adịghị anụ ihe, onye na-adịghị ekwu okwu, onye nwere ọrịa kansa, onye nwere ọrịa ụkwara nta, onye nwere ihe toro ya na akpịrị ma ọ bụ n'azụ mkpumkpu, ihe ọbụla bụ ibu azịza, ọrịa ọbụla nke bụ anyụghị mamịrị ma ọ bụ oke anyụmanya, ọrịa shuga, site n'okwukwe onye ọbụla ga-emetụ gị aka n'aha Jizọs. Ọgwụgwọ nsọ ga-esi n'eluigwe bịa, ike nke Chineke ga-esi n'eluigwe bịa, nnapụta nke Chineke ga-esi n'eluigwe bịa, ọlụ ebube nke na-alụ ọlụ ike ga-esi n'eluigwe bịa, nke na-ebupụ ugwu niile ga-esi n'eluigwe bịa. Ike nke Chineke ga-emetụ gị aka, ezi omume Chineke ga-emetụ gị aka nye mmadụ ọbụla n'ebe a, n'aka nri m, n'aka ịkpa m, n'iru m, n'ezi, ebe niile, n'ebe ọbụla, n'obodo niile, ebe ọbụla agbakọrọ, na mmadụ niile na ezinụlọ niile, ebe ọbụla nke soro anyị na-aṅa ntị. Metụ ha aka n'ọlụ ebube gị. Onye nwe anyị, emewo ya. Anyị kwere na imewo ya, anyị maara na imewo ya, anyị na-ekwupụta na emewo ya. Imeela onye nwe anyị, n'aha Jizọs Kraịst ka anyị kpere. Imela n'isonyere anyị na-agba nke ọzọ nke GCK kwa ụbọchị, ebe onye ozi anyị na-anọ na-agwọ mba ụwa niile ozi ọma. Eji m aka na Chineke emetụla gị aka. Chineke hụrụ gị n'anya, o wekwere ndụ ya wee nye maka gị. Obi dị anyị ụtọ otu isi nọnyere anyị. Biko maka akụkọ ọgbama na ihe ndị ọzọ tinye na www.gck.org/cwc. Biko jisie ike sonyere anyị, gwa anyị ihe uru iritere, gwa anyị akụkọ ọgbama, ọkwa na o nwere ihe mkpagbu, ihe dịkwa ara anyị chọrọ imekwa ka anyị mara. Biko tinyekwa ya n'ebe ahụ. Chineke ga-agọzi gị. Gaa n'iru na-aṅa anyị ntị. Imeela.